Bolton White Event Center bụ ebe a dị wee mee nzukọ obodo n'etiti Gọvanọ Chukwuma Soludo na ndị Anambra bi na Abuja juru nnọọ n'ọnụ kpụmkpụm dịka ndị Anambra nke gụnyere ma ndị eze ọdịnala ma aka chiburu steeti a osote aka chiburu steeti a ndị oji ego achụ ego ndị omeiwu ma ndị ka nọ n'ọrụ ugbu a ma ndị litugoro alitu na ndị isukwu gọọmenti ndị ọzọ n'imerime ndị ọzọ nnukọpụtara n'igwe iji wee kparịta ụka ha na gọvanọ Ekwi Ajide bụ anụta akara eze anyị na Abuja ga-akọlụ gị akụkọ a n'isi. Bolton White Event Center ebe mgbakọ ahụ jupụtara n'ọnụ dịka ndị Anambra gụnyere ndị igwe gọvanọ chiburu na mbụ osote gọvanọ chịrị na mbụ ndị ahịa nwoke na nwanyị ndị omebe iwu ugbu a na ndị gara aga ndị isi ọrụ oyibo na ndị ọzọ pụtara n'igwe ka ha na gọvanọ kparịta ụka. Ndị Anambra na-agbanyeghị ebe okwukwe ọchịchị ha dabere kwere nkwa ịkwado gọvanọ Soludo onye ha kọwara dịka ogbomkpa nsogbu Anambra steeti dịka igwe ndị ogbonka igwe John Mark Anyaọha onye isi Anambra State Towns People's Association Arinze Anadu siri kwuo. Ha kpọkuru ndị Anambra ka ha nyere aka ịkwado okwukwe gọvanọ maka ọdịmma ndị mmadụ. Onye nnukwute ọzọ ahịa Obinna Iyegbu na onye isi oche Manufacturing Association of Nigeria ngalaba South East Ada Chukwudozie siri na site n'ọrụ mmepe gọvanọ Soludo ọ dị nnọọ mkpa ka ndị Anambra megwara site n'ịtụ ụtụ isi ha. N'aka nke ya ka onye na-anọchi anya Orumba North na South n'ụlọ omebe iwu nke etiti Princess Chinwe Nnabuife toro gọvanọ Soludo ma kwee nkwa na ha nọ n'ụlọ omebe iwu etiti ga-atụnye ụtụ nke ha maka mmepe steeti. Emume a bụ ohere ka ndị Anambra bi na Abuja kwuo ọnụ ha dịka ha jụrụ ajụjụ dị mkpa tụọ aro ma weta ụsa nye nsogbu ụfọdụ na-esogbu Anambra steeti. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.